Somoso ayama nwanne bụ nwanne o nwanne ezi nwanne na somoso ayama hey yo okoroshiri ite hey benyeji fomu nne m niile hey nwanne na somoso o ayama ife nwanne na atomo ayama dedekwa happy ụmụnne onye ọbụla ga-esi ebe dị iche iche wee natasịa ka m gwakwa gị ka ị gharakwa inwe esemokwu onye bi ha ni ka ọ kọba ihe ga-eme gị ka iwe were nwayọọ jee pụọ were nwayọọ mee gịnị pụọ ekwekwala akọkwa n'ọnụ anụkwa n'ọgụ ihe a wee obi ụtọ and this thing now nwere ike for 5 years or 3 years you've not seen them maka ọgụ ụmụnne ga-atasuru ọgwụkwa ma ala alụkwa ọgụ ụmụnne ga-atasuru mana ị nwekwere ndidi ị nwekwere ndidi nwekwa jekwa pata akpa ndidi biko kwa maka na ife nwanne na-asọ m